Eniela ozu late Elder Daniel Ufondu na be ya dị na Ezumeri Village, Oraifite Kanstem obodo Ekwusigo nke Anambra State. Late Elder Daniel Ufondu na Lagoro nwụrụ ka ọ gbachara afọ 87 ma bụrụ ezigbote onye otu Kraịst dị uchu n'ije ozi nke Chineke ọkachasị n'ụka Anglican Communion. Onye ọla bụ Emengina Osadebe bụ onye gara weta ya bụ mmemme akwamozu ka o si wee gakọrọ na ndị bishọp nakwa ndị ụkọchukwu site mana steeti a mana steeti ndị ọzọ, ndị otu ndọrọndọrọ ọchịchị dịgasị iche iche nakwa ndị eji okwu ha bụ izu n'obodo jupụtara na ya bụ mmemme akwamozu nnukwu nwoke a kere ka o si wee kọọ ya. N'okwuchukwu ya ka a na-aka ụka akwamozu na St. Jude's Anglican Church Oraifite, onye bishọp Afikpo Diocese bụ Right Reverend Paul Udogu mara ndị na-eso ụzọ Kraịst aka n'iru ka ha kpebie ma mee Kraịst dịka oke kachasị mma na ndụ ha ma ọ bụrụ na ha chọrọ ịga n'iru, ma nwee mwute na oke ọchịchọ emego ka obi ndị mmadụ kpafue n'ebe Chineke nọ, wee kpọzie ụmụ ya ka ha sonye nzọmụkwụ nna ha, ọkachasị ebe o ji oge ya, ọnọtarachi ya na akụnụba ya wee fee Chineke ofufe. Ka ọ na-agwa ABS okwu, onye nnọchite anya mpaghara Ekwusigo bụkwazi majority leader n'ụlọ omebe iwu nke steeti a bụ Honorable Ikenna Ọfọdeme kwuru na ya bụ onye nnọchi anya ezinụlọ niile na mpaghara Ekwusigo, ya mere o jiri bịa ka o tie ndị be Ufondu aka n'obi maka ọnwụ nna ha, wee dozie ụmụ ya ọkachasị ndị nwoke ọdụ ka ha mara na ha bụzi nna nke ezinụlọ, ma kọwazie nna ha lagoro mmụọ dịka nwoke onye eziokwu kwụnyere na ikpe nkwụmọtọ. Mana nna eme ka ba mmalụ na tata ka ba balụ n'ozuzu oke ịbụ nna, maka na onye nna ya ka dị ndụ bụ nwa. Ana m agwa ezinụlọ a ka ba jisie ike, ka obi sie ebe ike, obi anọ na mmiri, onye ọbụla pụrụ ọnwụ emerigo ike nke ọnwụ. N'okwu ha dị iche iche, ụfọdụ ndị bịara ya bụ akwamozu bụ nke gụnyere onye isi nchụaja ụlọ ụka dị na Lagos bụ Venerable Chijioke Iwuagwu na pastọ Oriakụ Agnes Igboalakwe si Imo steeti wee bịa tiziri ezinụlọ Ufondu aka n'obi ma chetara ha na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji ga-akwụ akwụ, wee dozie ha ka ha ghara ibe akwa dịka ndị enweghị olileanya. Ndị ọzọ gụnyere onye bụbu minista na-ahụ maka ụgbọelu bụ Chief Osita Chidoka, onye okwu ya na-ada ụda na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị bụ Honorable Chief Val Ozugbo, otu n'ime ndị enyi ezinụlọ ahụ bụ Honorable Dubem Ezeani, nakwa onye Managing Director Rogeni Tourist Home Ọba bụ Chief Romi Ezeonwuka kọwara ọnwụ dịka ịgafe n'ofe nke ọzọ, ma kwuakwa na ụdịrị ndị bịara ya bụ akwamozu baa Ufondu na-egosi na ọ bụ mmadụ ọra, wee dozie ụmụ ya ka ha sonye nzọmụkwụ nna ha iji wee hụ na ọkọlọtọ ya bụ nke ga-adị ọkpụtọrọkpụ. Ụmụ paa Ufondu bụ Maazị Ndubuisi Ufondu na Oriakụ Uju Okonkwo kwuru na nna ha biri ndụ eziokwu na nke zuru oke, wee kwee nkwa na ha ga-ebido ebe nna ha kwụsịrị. Na-ekene Chineke na ndụ nna m biri, wee na-ayọkwa Chineke ka onye anyị aka n'ezinụlọ anyị, ka anyị wee bido ebe ọ kwụsịrị. Ebe nwa ya nke izizi bụ Nwaada Chisom Okonkwo kwuru na ya ga-anọ na mwute maka ọnwụ nna ya ochie, ma kwezie nkwa ijidesi ndụmọdụ ya aka ike. Ihe pụtakarịrị ihe na ya bụ akwamozu gụnyere mgbalụ ndị ọgọ na ikwu na ibe, ebe egbe egwu dị iche iche gbakwara na ya bụ akwamozu. Site na Oraifite, okpuru ọchịchị Ekwusigo, Emengina Osadebe, maka akụwa ABS.